Ihe a bụ oge amara n'isi mbido TV. Isiokwu nke njibe n'ụbọchị nke taa si ndị na-akụ egwu n'ụlọ ụka. Asị m gịnị? Ndị na-akụ egwu n'ụlọ ụka. Instrumentalist in the church. Instrumentalist in the church. Igbo ndị ọma nji eme ọnụ ekelekwa m unu. Asị m ihe ọma mere onye ya mekwere ibe ya. Wee sịkwa ọ bịara bụ onye abịagbula ya mgbe ọ ga-ala ka mgbugbu hapụ ịpụ ya. Onye olu a na-ebe gengem bụ MC The Baptist si Obiachu. Ọmụ na-ewetara na ihe emume ọ ga-amara kwa ụtụtụ ọbụla ya kụọ elekere nke 7 nke ụtụtụ meme gịnị ma wuchie were ezi isiokwu mara ihe wee bịa nnọọ mụ na unu anọ ya ekelekwa m unu ọzọ. Ka m kwukwa ya ọzọ, ihe isiokwu njibe n'ụbọchị a bụ ndị na-akụ egwu n'ụlọ ụka. Gịnị mere ndị na-akụ egwu n'ụlọ ụka? Ọhịa m sị ka anyị kwuo n'ụbọchị nke taa. Ya bụ na ị na-aga ụka, unu nwee ndị na-akụ nkwa, ndị na-akụ ngoma, ndị na-akụ bandị, ndị na-akpọ jita, ndị na-akpọ piano, ndị na-ahụ trọmpet, ndị na-agụ egwu, ndị ji maịkị na-agụ egwu, na-ele ha anya ọfụma ọfụma. A ga-aga onyinye nke mbụ, goo onyinye nke abụọ, goo onyinye nke atọ. Ya bụ na ndị a na-akụ egwu dị mmadụ 10. Ọhịa kakwa ahụ mmadụ 2 ma ọ bụ 3 n'ime ha agata ihe ego n'offering box. Wee na-ajụ ajụjụ na-asị ndị na-akụ egwu n'ụlọ ụka ọwụ na-eso na member of the church. Ọhịa nsị ka m jụọ, maka na ọ nwere buru nnọọ isiokwu a nnọọ buru nnọọ nkata bịa sụọ m n'ụkwụ. Na-azụ m MC The Baptist si Obiachu, ama m na ị na-agata nwa ụka ọfụma. Ụkwụ onye na-enye ndị mmadụ okwu mgbamume. Ilebega anya na ihe a. Ifu ka ndị na-akụ egwu n'ụlọ ụka ka ha si ebi, ka ha si akpa ụma. Ụfọdụ n'ime ha kụcha nnọọ egwu a, onye ọbụla eburu nnọọ ụkwụ ya chefu n'iro. Ha ga-anọdụ ọdụ gee ihe ụkọchukwu na-ekwu, ozi onwe ụkọchukwu na-ezi. Ụfọdụ n'ime ha kụchara nkwa ha na-akụ efolie ha, ya nwee ebe dị nso ọ na-ere mmanya ebe ahụ, mmiri arụ ebe ahụ, agaghị ngụwa mmiri arụ a tawa nnọọ ihe ntagharị ọnụ. Wee sị ka m buru ya butere ụmụ afọ Igbo ka anyị leba ya n'ụbọchị nke taa. Wee na-ajụ ajụjụ, ndị na-akụ egwu n'ụlọ ụka biko ọwụ na-eso na ndị member of the church. Enwe ka esi si na onye a ga-enyere aka n'ụlọ ụka. Asị ka ndị na-akụ egwu gụwa egwu ka ndị ma bịa na-enye onyinye ihe ha nwere ike inye. Ha nyechaa nnọọ agụcha egwu a, mụ a na-elekwe ma ya na-ele ha ma mara ma onwe ofu onye n'ime ha ga-esi wepụta ala akpa nye sorokwu na ihe ha na-eme. Efu ha onye ha na ọcha ọdụ. O nwere ka o si eme m sị ka m buru ya bịa n'ụbọchị nke taa ka m jụọ ha sị ọ bụ na-eso na ndị memba na chọọchị. Chineke o so nzọpụta unu ka unu ga-asị maka na unu na-akụ egwu unu ekwesịghị inye onyinye, unu ekwesịghị ịkwụ otu ụzọ n'ụzọ 10, unu ekwesịghị inye nke a na-akpọ sirifed offering tithe. Maka unu na-eme gịnị? Unu na-akpọ keyboard, ị na-akụ drum, ị na-akpọ jita, ị na-awụ opi, ị na-akụ okom. Tụlekwe ya atụle, tụlee ya atụle, tụlee ma ọ ga-adị gị mma. O nwere kụrụ ya n'egwu o ji na-agbagwoju m wee sị ka m gbazie ya dị ka ọnụ ma ọ bụ ka m jụọ ya dị ka ajụjụ. Biko gụọ onye na-akụ egwu, ejila na ị na-akụ egwu wee wepụ onwe gị na ngozi nke dịara gị. Ọ nwere ndị ọzọ m ga-akpọkwa ha maka ọwụ agbere ayaka agbere aya mma. Ọ nwere ndị ọzọ m ga-akpọ aha ndị prayer warrior na chọọchị. Ma tupu m ekwu maka ndị prayer warrior, ọ ga-amasị m ka anyị ga-gbara afere egwu osimiri ata nke nwanne anyị nwoke nwafọ Igbo Kirie kụpụtara. Dịka ị na-agba ya ụgbọ egwu
na-amụta ihe mụtara kụzikwere mmadụ ya agbakwala gị nchefu. Ihe a bụ emume anyị na-eme ugbu a bụ oge amara ebe ọ na-akpọtụ bụ gịnị n'isi mbido TV. Nwoke ọnwa ị na-anụ olu ya na-ebe ngenge mụnwa ka a na-akpọ MC The Baptist C Obiachu. Soro m ka anyị gaba n'egwu. Ekelekwa m unu dịka usoro m nnọọ anyị gagbara egwu. Afere egwu a nke bụ osimiri atata nke nwafọ Kirie Odede kụpụtara. Ama m dịka ị na-ayọrị egwu a na ọ nwere ihe mụtara. Tupu anyị gaa gbarie egwu a, o nwere ndị nsị m egwu maka ha n'ụlọ ụka. Anọ m na-ekwubu na mbụ ndị na-akụ egwu n'ụlọ ụka wee na-asị ọ bụ na ha eso na ndị memba chọọchị, ndị nzukọ ụka. A sị na m na-akpọ memba na ama m ihe na-akpọ ya bụ ha ndị nzukọ. Mgbe ekwutekwuru maka ndị agha ekpere ndị a na-akpọ prayer warrior, ị ga-afụ onye prayer warrior asị kedu ndị ga-apụta bịa kụọ seed of faith, mkpụrụ nke okwukwe ga-liberate them from poverty, ga-anapụta ha n'ụbịam ntụ. If we pray with them, come on, but Kirie into the prophecy in our water. Come on, but suru banye na okwu nke mbulelu a onye amma woptere. If we obanire na si go prayer warrior anaghị enye onyinye. Anaghị enye onyinye. Ọwụ ihe niile wee ekpere. Even Bible say give, it shall be given to you. Ọ sị gị pray, it shall be given to you. Ọ sị gị nye na a ga-enye achịkwa gị. Mmajikwu. O nwere ụfọdụ usoro. There are some principles. O nwere ụfọdụ usoro anaghị arụ ọrụ na ebe o kwesịrị ịrụ. Inye a ga-enye gị. Ikpe ekpere ma ga-etinye ha ọrụ ekpere gị agaghị arụ. Mana ebe m na-agbata ụkwụ ụwụ ndị na-akụ egwu, ndị na-akụ ihe instrument, ndị na-akụ band, ndị na-akụ ekom, ndị na-akpọ keyboard, ndị na-akpọ jita. Unu kpọkwa vusa ya, unu agasịrị onye kwu onyinye. Ya hụ na ị na-aga ụka maka ama m na ị na-aga. Wee nnọọ ogogbe anya gị bụ ọ bụ kpufu ya ekpufu. Si otu n'ogwu ya egwunye ebe ha nọ. Na-ele nnọọ mgbe anyị agụta worship, gụta egwu ịdaga onyinye, ma ị ga-afụkwa ha mgbe ha ga-anye nke ha. Onye si ka m weta n'ụbọchị nke taa ka eleba ya anya wee nyekwe ndụmọdụ n'elu ya wee na-asị gị biko asịkwara ị na ohere adịghị gị mgbe a na-enye onyinye ahụ. Ozugbo agụtara egwu idosa jita gị were onyinye gị jee tụnye. O nwere ihe ọ ga-arụ pụrụ iche n'ime ndụ gị. Ihe ahụ ị na-akpọ nwere ngozi nke ọ ga-ewetara gị, mana mgbe ahụ ị ga-enye onyinye okwere ngozi ọzọ ọ ga-etinye n'elu nke ihe ahụ ị na-akpọ. Iwe megịnị iwe na-aga ọfụma. O nwere nke tọrọ m ụtọ nnọọ. Ofu onye ga-asị abịa duo n'abụ ka e wee nye onyinye, ma ihe o mere tupu o bido idu n'abụ o bu ụzọ were onyinye nke ya tinye n'efere. Anaghị ama ihe bususi ihe mere o ji eme anya ncha nche kpochie ya aja abụ. Anaghị ama ihe ya eme ihe onye ọzọ, maka o nwere ike ya gụọ egwu ọ gaghị echetezi inye ọfụrụ. O bu ụzọ mee gịnị nye ọfụrụ. Ya bụrụ tupu ibido kpọọ ihe ahụ ị ga-akpọ, ya hụ na kama ị gaghị aganye onwe gị inye mmadụ si ya nyere gị. Ime gịnị inye ya mmadụ si ya nyere gị. Ọzọkwa bụ goye prayer warrior. Ekpere amaka, ekpere dị mma, mana ihe eji weta oge amara ka a kọwara gị na dịka ị na-ekpe ekpere ọ kwụsịghị gị iso na ndị na-eso osidi. O kwụsịghị gị iso na ndị na-akwụ otu ụzọ n'ụzọ nke a na-akpọ tithe. O kwụsịghị gị iso na ndị na-aga enye offering.
ndị ọzọkwa awụ ndị ọsha ya nwere ị na-agata ụka ọfụma ị ga na-aghọta ha m na-ekwu ndị ọsha ha ga-eso na ndị ga-adareti ndị ga-eso egosi mmadụ ka ha ga-esi ganye onyinye ha nyeta ha eburu ihe onyinye a ga-ebusa ya ebe a ga-ebusa ha mana ha na onwe ha enyekwuru onyinye ha na onwe ha mekwa gịnị enyekwuru onyinye ọwa ajụjụ o nwere ndị ọzọ m ga-akpọ aha mana tupu m akpọ ha aha ọ ga-agbasịkwa m ka anyị ga-agbara obere egwu mgbe unu na-ege egwu ahụ unu ga-aghọta ihe omimi dị n'egwu ahụ ma mụtakwa ihe n'ime ya. Echefukwara ihe a bụ oge amara. Ekelekwa m unu dịka isi soro m nnọọ anyị ga-agbara ya egwu a. Mụ agbara ya nke ọma, ịgbara ya nke ọma, amakwa m na ịgbara ya nke ọma. Daalụ. Biko ya agbala gị nchefu na ihe a bụ oge amara. Anyị nọ nnọọ na-ekwu maka isiokwu nke anyị ji bịara ụbọchị taa, ndị na-akụ egwu n'ime ụlọ ụka. Anyị sigara ndị na-akụ egwu n'ime ụlọ ụka wee rụtụtụ ihe ndị ọzọ na-eme n'ime ụlọ ụka aka. Ya bụrụ ugbu a ka ị na-esonyere m, biko akwala m makwara, gaa na ọha nta akụkọ anyị dị iche iche ka wee nụkwa ihe ọzọ nke kata nke. Gaa na YouTube, ị gaa na YouTube ị pịa youtube.com/isimbido, i wee fụ ihe a niile nke m kwugoro ekwu ma nke m na-ekwu ugbu a, i wee gerekwa ya ọzọ. Ekelekwa m unu. Dịka tupu anyị ga-agbara egwu, o nwere ndị isi m ga-akpọ aha, maka o si dị ugbu a anyị ga-laghachikwa azụ maka ndị na-akụ egwu ahụ. Ndị na-akụ egwu amaghị emere ndị a na-akụ egwu anaghị amụta ha ọfụma, anaghị amụta ha ọzọ nke ọma. Ha anaghị abụ ndị a mụrụ ọzọ nke ọma. Amami na ịnata m na-ekwu, ha anaghị abụcha ndị a mụrụ ọzọ nke ọma. Ndị na-akụ egwu, they don't get born again very very well. Anaghị amụ ha, mụọ ha ọfụma. Ma nke m esi kọwara ya ma ama m n'ụta ihe m na-akọwa. Ọ bụrụ ihe iwe ewele ha. O nwere ofu nke na-eme ya n'ụlọ ụka, igwe ya ihe ọ na-eme adịghị mma, ọ na-akụ brom, ọtụsa mkpara, ọ pụọ. Mgbe na-asị m biko, ya bụ na Chineke nyere gị onyinye bụ onye na-akụ nke a na-akpọ drum, nke bụ onye na-akpọ keyboard, ị na-agụ biko na-eme ya n'ime mmụọ na eziokwu. Were ya dịka ohere ma ọ bụ opportunity ị nwere iji wee fee Chineke, wee bulie aha nsọ Chineke elu. Hapụla onye ga-abụ enwe ka isi megharịa ma ọ bụ mee ha na-akpọ mistake n'olu ndị iti, iwe ewe gị esi after all egolekwu na-akwụ m. Unu na-akwụ m ego ole? Ihe ha m na-akwụzi ebe ego ole ka ha na-akwụ m? Ị na-agba mba. Were ya n'aka ahụ iji akụ ya, Chineke nye gị aka nke ị were na-akụ ya. O nwere ka ị ga-esi baa mba, Chineke eme aka gị ahụ chikọfụ. Ma ihe ọ wee na-akụ ma ahụike onwezighị ga-eru gị aka, i wee were ọrụ mgbara aka. Biko ihe eji weta oge amara bụ ka e were ya wee gbazie onye ahụ olu ya na-eme nchịkọfụ, gbazie olu ya adịkwa ọfụma, wee mee onye ahụ na-agaghị ụzọ akpa ọchịcha ọ mara ebe o si na-aga. Ị bụrụ onye prayer warrior, nna jisi ike kpewe nnọọ, kpepụta ndị eji na-agbụ ka ha bụrụ ndị a hapụrụ. Ma dịka ị na-ekpe, akwụkwọ nsọ mere ka anyị mara mmụọ onye amụma nọkwa n'ike onye amụma. The spirit of the prophet is subject to the prophet. Ị na-ekpekwe, chetakwa na o nwere ndị nwere ike inye ego ha wee kwụọ hospital bill. O nwere ndị nwere ike inye ego ha were gote akpụkpọ ụkwụ ha ga-eji wee gbaka wee bịa ụka. Ị wụrụ onye ọsha, dịka ị na-agwa mmadụ mee ihe dị mma, bụkwa onye na-eme ihe dị mma. Ofu onye ọsha ka m gara ebe m gara ịrụ ihe onyonyo. Ofu onye ọsha m na-anọrọ ebe a, m nọrọ,
mana onye otu ya na-agwa ya ihe ọ ga-eme ọ na-ehitikọ ya ka nwa igu mgbe enyi ebe na-esi hai okwenye sị m nọrọ ebe a mee obe mana ya nwa na-agwa ndị mmadụ mee obe ime obe iruwe isi nyere ya dịka mere nyere ọkụkọ wee dị gị wee na-asị biko ịbụ onye na-ezi mmadụ ụzọ ndụ jụkwa onwe gị ajụjụ ọfụma ma ndụ ahụ ọ dị gị n'ime ama mma Chineke o chọrọ iji nwokorobịa ahụ wee nwale ya wee mara ma ọ chagharị n'ezie ka ekwesị ejighị ire aja na garị o wee sị the young man are you mad? The young man are you mad? O wee ihe a wee bupụ ya anya dịka m si na-elu na egwu a ihe a wee bupụ ya anya otu a mgbe o wee bupụ ya anya ọsị young man are you mad? Isi ozikwere gị oke. Can't you see them they preach word of God? Nonsense, idiot. Ndị na moto wee jụọzie ya gị na onye akịta na-eme mkpọtụ onye ka a mụrụ ọzọ ị na-achọ ịgbasara ozi mara nwoke na-eme mkpọtụ onwe nke o si kpọọ gị aha onwe nke o si kpọọ gị iyi ọ na-ekwuru onwe ya nke nwanyị otu gị magwa ị na-ekwukwe nke gị na-aga ije na-akpọ ya ihe na-akpọ ya idiot nwoke a wee dị ka ala mepee ka ozo gịnị ka m na-achọ ịkọwa amụrụ gị ọzọ site n'okwu ọnụ amụrụ gị ọzọ site na akparamagwa nghọta m na-ekwu amụrụ gị ọzọ site na akparamagwa onye ka m ji wee sị ndị na-akpọ egwu n'ụlọ ụka ọ bụ na-eso na ndị na-abịa ụka ya wụ na amụrụ gị ọzọ n'eziokwu ọwụ na mmụọ Chineke na-achị n'ime gị dịka ị na-akpọ ya wụ egwu na-akụ ya wụ na-akụ okom ahụ ọ kwụsịghị gị ime ihe ndị ọzọ dị n'ụlọ ụka bụ ihe ọma ọzọ dịkwa ka ibe ka mgbe nke a wee chịkọọ ọnụ ndị ozi ụmụ pastọ ụfọdụ ụmụ pastọ agwaghị na onye a bụ nwa pastọ hey isi kama mma akwụkwọ nwa pastọ n'ụwa ọ kakwa mma na nwa pastọ kedu ka nwa pastọ ga-eji na-anyụ nchi n'ime ụlọ ụka were Baịbụl na-emechi ike nwa pastọ ụfọdụ na-ete nna ha unyi n'ihu nna ha bụ pastọ n'ihu ị ga-afụ nwa pastọ onye mmadụ gwara okwu na chọọchị ka onye esi mee gị ihe na-akpọ snob ịghọtago mee ka ịwụ mmadụ wee na-achịkọta ọrụ wee na-asị bikonu unu ụmụ pastọ bịa leta adịghị mma ị na-acha ntụ ntụ bịa leta adịghị mma ị na-acha ntụ ntụ ihe eji ama atụ adịghị mma ị na-abụ ihe eji akọ ọnụ ndị Igbo si iru dị mma adịghị mma ịtụ ya mbọ unu abụ ụmụ pastọ kwesịrị ịbụ ndị a ga na-elegara anya abịa n'ezigbo akparamagwa na-agba onye mbụ abịa n'ịbụko Chineke abụ na-agba ndị mbụ abịa n'ikpe ekpere na-agba ndị maka gịnị nna unu bụ onye were ịgbasa ozi ọma Chineke dịka ọrụ ya asị m kwuwe ihe ọzọ ihe ndị m ga-ekwu buru ibu mana oge m na-akụzie kwara pụọ kwara abịa n'ụtụtụ echi dịka m na-esi egwu ọkazi anaghị eji akpa ekechie ya ọnụ biko ka ahụ odi otu a na ụtụtụ echi ya kụọ elekere nke 7 achefukwana echefu igbe ihe onyonyo gị aga m awụchikwa were isiokwu mara wee bịakwa ọzọ echefukwana ihe a bụ oge amara n'isi mbido TV nke mụ bụ MC The Baptist C Obiachu na-ewetara unu ihe ọma mere onye ya mekwere ibe ya ọ bịara bụ onye abịagbuna ya mgbe ọ ga-ala mkpukpu hapụ ịkụ ya anyị na-aga ịgbara egwu wee nawa